moderator, Dr. Anakwenze. Okay, yes. Dr. Nwachukwu Anakwenze, please. You have the floor now. Thank you. Yeah, I don't know. Okay, hit just the point. Ndị need diversified strategies and application of sophisticated diplomacy. Just if I make it out, an example of Ifeanyi Mego. Our relationship with Ndi Afenifere, Nandi South South, Nandi Benue. I need to use a brain strategy. Just in Azobu, what if in Azota? I need alliance, 829 word of a work. Makanayana and Zik, and I will away with the formula. Mindra 9 and Yoruba, I'm all of that. I got Nachia, go with the Yoruba and Diozo, Etoakogi Siga. I need the Ndohanese focus in restructuring. Our youth, name Kemeto Bodozo, I got Bobby Afra. That would not have Kavana Chunka, our freedom fighters. Paneme, Kavaneme, I want new kind of restructuring, natural Igbo presidency, regionalism. Or if I get me, but what Umaka make up a report out on all Hanese Bunna. I could go now. Onye ọbụla bụ onye Igbo ga na-atụ ụtụ a ga-eji na-akwado ndị Igbo. Obodo ndị Igbo ọbụla need inwe civil defense nye ndị village vigilante. Anyị na-akwado ndị be anyị. Onye ọ na-akwado ebe nke fa ka egote ebe catapult na ọgba ntimtim ife ji echere obodo nche. Anyị nwere megi na be anyị were eze 21 million. Anyị na-asị onye ọbụla ebe ọbụla anya onye mebe lobby ma na America ebe ọbụla ya lobby congressmen na senators ka we na-afụ ndị be anyị ọfụma. Anyị sị ka akụlụ ụnọ onye ọbụla TV fe na befa itinye 10 na Lagos itinye 1 n'obodo unu. Mụnwa nwee factory nne na Bagana and more than 100 young people na alụmọlụ and ife na-eme ka obi na-atọ m ụtọ. Enugu airport dị very important for tourism. Tourism dị very important. African Americans na Caribbean Americans fanchanye na-ebu Igbo land. West Indies, Caribbeans, America, half of America ndị ojii bụ Igbo people. Fanchachi na-atọ ụnọ. So airport dị very important for youth. Skill acquisition, that's self-sufficiency. Agwago me maka anyị nwe Igbo landing, Igbo village. Half of ndị dona 100 million of ndị Igbo DNA tested no na Ireland, Caribbean, and America. So the last anyị nwe Igbo school aba na akụzi ndị Igbo ndị African Americans ka na-eje school anyị nwe Igbo schools na Atlanta na Baltimore. So ka m kwụsị ebe a. Daalụ nụ. Thank you very much, Onowu Abagana. That's a very straightforward presentation that you have made. And we are rounding up now.